jumpa bete mana email aga ma share kalme mana ewo ya kal na ogene na to mgbashie nketi dịka anyị ka na-eke ikere egwu ndị ogwu yi ọ bụrụ na iji ogwu yi akụgharị egwu na onwe ma a na-ịka meziri ihe a na-eme anyị na-eke n'odenka. Thank you, sir, for the platform and the opportunity. Also, ikpe mara eziokwu. Good morning, sir. Iyi bụ eke ndị fọrọ n'ihu. Isowo ha. Ịmana achị na egwu n'ụlọ. Okay, wait. Thank you very much, Adankano. Nobody will continue to do it. And they will go to the table. Not that mother can enjoy. Nino Chilos of one who knows on. Amateur Shidon and Abagote na stage. Where Melanie. Ọ̀fúnfún dìbò ezigbo mmadụ. Ogidi Ibabuchi, Kanalum Stampede, anyị maka ịra n'Enugu. Soso Stampede, you're a big guy. Yamaka Jimmy Maro, they are bigger. Cosmopolitan, the Cosmopolitan as a native. Apakobo na ndotu ya, Kanalo Mosuma Malaika, celebrity Ogene man, na United Worker people, celebrity Osoma Malaika, you're a big guy, Yawan Makabo Malaika. Aboya Malaika. Nafuwa wounded, the wounded Messiah. How man up? Again, if we don't cause out the rock, my cousin and Messiah. What's your name? What has the money answer? Cosmopolitan fire. On behalf of me, myself, and I shall be telling me. Ose Mero Maru. Ogidi Ibabuchi, I know you're a big guy always. Ogwefi tension. Ogwefi tension. Nigeria by nothing. International visitor.
Adam ngozi n'etiti ụmụ nwoke na-aba na-adara iberibe na-ada uru eke kpebara uru eke anyị dara iberibe o ji ọkụkọ ọjịgo mee ihe egbu ọga na ara nta na-ebu biko enwere fon a na-achọ iPhone gịnị He put your nose on a queen. Ah, no, my own brother. One of the baddest DJs. Yeah, you ever carry a young what to go to the vocal to if I can't know about my man of the good work of my community. I'm going to watch him like a batch work about you. Biko jana no noza na ndi no na canopy na chozi kunika how we can have hand my own brother Shinkodo Afon Yezibo senior brother here Okanano with the mother Kano with the mother Biko abuna uwe keka if block of governor na bia biko sorry abuna uwe motor Enugu 52XZ Enugu 52XZ number at the minibus biko nyepa area scan out the minibus then and biko no more kuti no more kuti bari connections of no I see you no I believe this is money every day kuti we dey for do na I see you na your people job I never go to my room okay
Deputy Mayor, Enugu local government.